Ndị enyi m, ana m anabatakwa gị ọzọ na-agba GCK kwa ụbọchị nke taa, ebe anyị na-ezikede gị site n'ike na ebube nke Chineke. Ọ na-anwapụta na mgbakọ GCK. Ka m gwa gị, nrịanrịa awụrụla ihe tijisiri ụkwụ mmadụ na mkpagbu, tijisi ụkwụ mmadụ mee gị iwuru na-enweghịkwa ike ịpụta ya mee ihe ahụ Chineke chọrọ ka ime. Mana n'akwụkwọ ndị ozi, Chineke apụtala ịgwa anyị na ọ chọrọ ịtụte gị ma wepụta gị ma tichasịa ma tijisịa ịyagba niile nke ahụ na-akpagbu gị, nsogbu niile ma ihe ndị ahụ na-enye gị nsogbu. Ana m achọ ka ị mara na taa, ike na ebube nke Chineke ga-ezute gị ebe ahụ ị nọ. Chere ka ị nụ n'ọnụ onye ozi anyị otu ọ ga-esi gwa gị okwu nke ahụ Chineke tinyere ya n'ọnụ iji napụta gị na mkpagbu nke ekwensu. Ọ nọ ebe a ugbu a. So nke a, nke mbụ, ụdị na ịhụnanya nke dịka nke Kraịst, ụdị na-agbanwe agbanwe. Ụdị gị bụ nke enwere nwere kpamkpam. Anyị na-ele anya na Pita nke abụọ, isi mbụ, amaokwu nke atọ: "Dịka ihe o jiri bụrụ Chineke nyeworo n'aka anyị ihe niile dị ndụ na nsọpụrụ Chineke n'efu, site na mmazụ nke onye ahụ onye ji ebube na ịdị mma nke aka ya kpọọ anyị." Amaokwu nke anọ: "Ọ bụ nke o siteworo nye n'aka anyị nkwa niile ahụ dị oke ọnụ ahịa dịkwa ukwuu rinne, ka unu wee site n'ihe ndị a ghọọ ndị nwekọwara ihe o ji bụrụ Chineke." Odudo nsọ, inwekọ ihe o ji bụrụ Chineke. Ụdị nke nọ n'ime gị bụ gaba ụdị nke nọ n'ime Kraịst. Ihe nke Kraịst na-agaghị achọ na nzuzo, ị gaghị abụ onye ga-achọkwa ya na nzuzo. Ihe ọbụla nke Kraịst na-agaghị enwe n'obi ya na mmụọ ya na mkpụrụ obi ya wee kpuchie ya, ị gaghị abụ onye ga-ekpuchikwe otu ahụ, n'ihi na ihe niile bụ nke gbara ọtọ. Azọpụtala gị, doo gị nsọ, o nyewo gị nkwa ịdị ka Chineke, i wee nwee ụdị ahụ n'ime mkpụrụ obi gị. Nke abụọ bụ itinyecha onwe gị nye iwu ọhụrụ ya, itinyecha onwe gị nye iwu ọhụrụ ya. Na Jọn isi 13, na-agụ amaokwu 34, ọ sị: "Iwu ọhụụ ka m na-enye unu, ka ị wee bụrụ onye ga-ahụ ibe unu n'anya dịka mụ onwe m hụrụ unu n'anya, ka unu wee si otu a hụrịta ibe unu n'anya." Kraịst hụrụ ịhụnanya ya abụghị nke egbugbere ọnụ. Ịhụnanya nke Kraịst abụghị nke bụ ihu abụọ. Ịhụnanya nke Kraịst abụghị nke a na-enyo enyo n'asụsụ. Ịhụnanya nke Kraịst, ọ bụ nke kpụrụ omimi, ọ bụ nke na-ekwu eziokwu, ọ bụ nke na-adịghị enyo enyo, ọ bụ nke na-enyere mmadụ aka. Ịhụnanya nke Kraịst, ọ bụ nke ejiri chụọ àjà mgbe anyị bụ ndị edoro nsọ. Otu a anyị wee nwee itinye onwe anyị n'ọrụ nye ụdị iwu ọhụrụ ahụ e nyere anyị. Amaokwu nke 35: "Site na nke a ka mmadụ niile ga-amata na unu bụ ndị na-eso ụzọ m n'ezie, ọ bụrụ na unu ahụrịta ibe unu n'anya." Ọ bụ ịhụnanya nke nwere agụrụ ihe ọjọọ, ọ bụ ịhụnanya nke anụ arụ. Kraịst, ụdị ịhụnanya o nwere ka e kpụrụ omimi, nke etinyere n'ọlụ, nke na-enwe ọmịiko. Ọ bụrụ na unu nwee ịhụnanya n'etiti onwe unu, mgbe anyị bụ ndị edoro nsọ, anyị bụ ndị nyefere onwe anyị nye ụdị ịhụnanya ahụ. Nke atọ, ọ bụ ikwu eziokwu n'ime ihe niile, mkparịta ụka anyị niile. Nke atọ, ịbụ onye na-ekwu eziokwu n'ime mmekọrịta gị na mmadụ ibe gị. Ị maara na ọtụtụ ndị si ha bụ ndị kwere ekwe, ndị edoro nsọ, ndị edoro nsọ, ndị edoro nsọ okpukpe atọ, ma mgbe ọ na-agwa nwunye ha otu ihe Nwaanyị na-agaghị ga nyocha ihe ahụ o kwuru, ọ bụrụ di m kwuru ya, ọ ga-abụ eziokwu. O wee bụrụ onye ga na-enwe mkparịta ụka ya na onye ọzọ, onye maara ezinụlọ ahụ. Onye ahụ wee kpọọ otu ihe aha nke nwunye ya gwara di ya n'ụlọ, ma ọ sị ya ọ bụ ya bụrụ ihe akụkọ ọzọ ka ọ kọrọ ya, bụrụ akụkọ ọzọ. Ọ bụkwa nke ekpuchiri ihe, ọ bụ nke na-abụghị eziokwu, ọ bụ nke bụ maramara n'ihu, ọ bụghị eziokwu kpọmkwem. Ị maara, ọ bụrụ na anyị bụ ndị edoro nsọ n'eziokwu, ụdị ọdịdọ nsọ a na-ekwu okwu ya nke ga-akpọga anyị n'eluigwe, a ga-enwe eziokwu n'ime ihe niile bụ mkparịta ụka anyị. Ya mere nwaanyị wee lọta n'ụlọ. "Di m, ome m n'obi, di m, nye ahụ o nwere ihe ị gwara m na nke a na nke ọzọ." Onye nke a wee na-agwakwa m okwu na-eleghị anya o wee kpọọ onye ahụ aha. O wee bụrụ, "Gịnị ka o kwuru? Gịnị ka o kwuru?" Ọ sị nke a na nke ọzọ. Ya sị, "Ịhụ ịṅụ ịṅachi m ntị ọfụma. Ọ ya nsogbu mụ na gị na-enwe. Ị na-aṅa m ntị mgbe m na-ekwu okwu. Ọwa agwaghị m gị ihe ahụ o kwuru." O wee were ire ụtọ wee mee ka nwunye ya ghara ikwu okwu ọzọ. Enyi m, ị maara na odudo nsọ ọ bụghị nke egbugbere ọnụ. Odudo nsọ bụ nke bụ eziokwu, ọ bụ ihe a na-ahụ anya. Ọ bụrụ na anyị enweghị ya, ka anyị laghachi na Kalvarị, ka anyị laghachi ikwu onye nwe anyị, wee bie ndụ n'ojuju nke Kraịst, ka ọ ga-abụ anyị ga-ama na lee ka bụ odudo nsọ ahụ nka gị onwe gị nwere na edole gị nsọ n'ozuzu oke, i wee nwee eziokwu n'ime ihe niile bụ mkparịta ụka gị niile. Anyị na-abịa na Ndị Efesọs isi 4, amaokwu 24, ka ị wee yikwasị mmadụ ọhụụ ahụ bụ nke e kere n'oyiyi Chineke n'ezi omume na ezi ịdị nsọ. Ọ bụghị ịdị nsọ adịgboloja, ọ bụghị okwu nke egbugbere ọnụ bụ odudo nsọ ahụ. Wee gwa anyị amaokwu 25, amaokwu 25: "Ya mere, ebe unu na-atụpụ ụgha, na-ekwu na-ete eziokwu onye ọbụla n'ebe ibe ya nọ, n'ihi na unu anyị bụ ndị nọ na-arụ ibe anyị." Lee amaokwu 29: "Ka okwu rere ure ghara isi n'ọnụ unu pụta, ka okwu rere ure ghara isi n'unu pụta, kama ihe ahụ nke bụ ezi ihe, nke nwere ike iwuli onwe n'ụlọ dịka ụlọ, ka o wee mee ka amara dịrị onye na-anọ unu." Mgbe nwoke doro nsọ, nwaanyị edoro nsọ na-agwa onye ọzọ okwu, onye ahụ ọ na-agwa okwu ga-enwe obi ụtọ n'obi ya. Ọ ga-enwe ọṅụ nke onye nwe anyị. Ọ ga-abụ onye a ga-ewuli elu n'ime mmụọ ya. Ọ ga-abụ onye ga-ekwu okwu amara nye ndị na-aṅa ya ntị. Ga-eruwo ị ga-ewela aka gị elu maka ọla ebube, metụ aka n'ebe ahụ e nwere nsogbu ahụ. Mgbe ahụ, mgbe e kwuru eme n'ikpeazụ ahụ, ị ga-emepe anya gị wee nwalee onwe gị. Ị ga-ahụta na Chineke emewo ihe niile ka ọ bụrụ ihe a ga-apụ ime eme na ndụ gị. Welie aka ahụ elu, na-ele anya ọla ebube. Were uche gị tinye na Chineke. Chineke, n'ebe ọ nọ apụrụ m ihe niile. Nna anyị, anyị na-abịakwute gị n'abalị a, na-ewere okwukwe siri ike na-apụghị ịkwahie akwahie, okwukwe na-enweghị obi abụọ, ebe anyị maara na n'ebe gị onwe gị nọ a pụrụ imere anyị ihe niile. Anyị na-abịa nye ihe ndị a na-apụghị ime site n'okwukwe na-apụghị inwe obi abụọ. Anyị na-arịọ gị, onye nwe anyị, mee ka ọla ebube gị pụta ìhè na ndụ onye ọbụla. Gwọọ ndị na-arịa arịa, napụta ndị etinyere arụ, tijie yoku niile, bibie ọrụ niile nke ekwensu. Onye nwe anyị, na-arịọ na ihe mmadụ na-agaghị eme, ihe mmadụ na-apụghị ime, na n'oge awa ugbu a n'ebe anyị nọ ikwu okwu. N'ala ebe a, n'ebe ndị na-aṅa ntị na redio na TV na n'ebe niile agbakọrọ, n'ebe niile n'ụwa niile, ihe mmadụ na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa na-apụghị ịgwọ agwọ bụrụ nke a ga-agwọ ugbu a. Oruru ọbara niile takọọ n'aha Jizọs. Ọrịa kansa, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọkwara nta niile, agwọọla gị n'aha Jizọs. Ihe niile bụ yoke, ihe niile bụ ihe otiti, ka e wezụga ya pụọ na ndụ gị, pụọ n'arụ gị n'oge awa a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile ugbu a, nnapụta n'ebe niile ugbu a, ọlụ ebube n'ebe niile ugbu a. Onye nwe anyị, mee ka o guzosie ike na ndụ onye ọbụla, akụkọ otuto na ọnụ onye ọbụla, n'aha Jizọs ka anyị kpere. Imeela otu i si nọnyere anyị na Agba GCK kwa ụbọchị nke taa. Ama m na ndụ gị arụla ihe a gọziri agọzi, wurula onye Chineke metụtara aka. Biko, ekwela nnọọ ka ihe ọbụla mee gị ka ị ghara ịwụ onye ga na-anọnyere anyị mgbe ọbụla anyị ga-apụtakwa ọzọ, maka na Chineke nwekwara ihe pụrụ iche ọ chọrọ ime na ndụ gị. Biko, nọnyere anyị na www.gckhq.org/connect mgbe ọbụla anyị batara. Chineke ga-agọzikwa gị dịka ị na-esonyere anyị n'igwe eji ekwurịta okwu. Chineke hụrụ gị n'anya, anyị hụkwara gị n'anya. Imeela.